Nwafọ Anọcha mana ọ nọ na Port Harcourt na-azụ ahịa. Dr. Francis Okoye nyere nkwado ya ka Ọkammụta Chukwuma Soludo chia nke ugboro abụọ dịka gọvanọ steeti a. Ọ gara n'ihu wee chetara ndị ọzọ na-azọ ọkwa na ohere adịghịkwa n'obi gọọmenti wee ruo na gọvanọ Soludo ejese nke ugboro abụọ. Onye nta aka Emmanuel Okonkwo kọrọ na Dr. Okoye kwupụtara nke a onye a na-akpọ Ikponze Anọcha kwubiri na ya kpebiri inye nkwado ya mgbe ọ garisịrị n'ewumewu dị iche iche ndị dị ọkpụ nke gọvanọ Soludo rụpụtagoro nke gụnyere obi na ebe obibi gọọmenti ọhụrụ, Solution Fund City dị n'Ọka, ya na Ekwulọbịa flyover tinyere okporo ụzọ ndị ọzọ. Kirie ka akụkọ nra n'uju. Okoye nke eji Ikponze Anọcha wee malụ kwuru na ihe mere o ji wee kwuo na ọ na-akwado ọchịchị gọvanọ Chukwuma Soludo nke ugboro abụọ bụ nnọọ n'ihi ọrụ ọma dị iche iche ọ hụrụ na gburugburu Anambra steeti nke ọchịchị gọvanọ Chukwuma Soludo rụchapụ kamgbe ọ malitere echi Anambra steeti n'imerime ọrụ ọma ndị ọzọ, ma kwue na gọvanọ Chukwuma Soludo bụ nnọọ onye Chineke dupụtara inyere ndị Anambra aka ma mee ka Anambra chawapụ bụrụ ịgba. Okwu nke ha onye ji ọkwa meyọ nke Anọcha local government area bụ Maazị Rome Ibekwe nakwazi onye ji ọkwa chairman nke otu Abga na mpaghara Anọcha bụ Chief Anthony Ugoji toro nnọọ Dọkịta Okoye maka inye Soludo nkwado n'ebe ọ dị ukwuu ma kọwaa na gọvanọ Chukwuma Soludo bụ nnọọ gọvanọ kacha ndị ọzọ chigoro steeti a wee lụọ ọrụ ọkachasị ọrụ ndị na-emetụta onye ma onye ọbụla na steeti a, ma kwue na ndị Anọcha ga-akwado Chukwuma Soludo n'uju na ya bụ ihe mmemme rọpụta onye ga-achị steeti a ga-emerube n'ọnwa Nọvemba nke afọ a. N'aka nke ha onye na-anọchite anya Anọcha 2 constituency n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Ejike Okechukwu onye ji ọkwa Managing Director nke Anambra State Water Corporation bụ Maazị Ike Obi Ejiofọ n'imerime ndị ọzọ kwuziri nnọọ na gọvanọ Chukwuma Soludo ga-abụ onye ga-atụrụ ugo na ya bụ ihe mmemme nrọpụta ga-emerube n'ọnwa Nọvemba site na agụrụ nke dị n'okpuru kansụl Anọcha. Abụ m Emmanuel Okonkwo.